Achọm that touch, achọm ekele. Ka ime ihe ikwu bịa here make eburu ụwa gị. All right. Because akwa dị aware ọ bụla m na gị mere ebe a ga-aba na social media niile nọ na mba ụwa. M ga-adị elu. Yes. Yes. Ebe isi na-ekiri anyị. UK. Dewe fonu gị n'ala ga-ebili ọtọ gị lara m afọ. Is this okay? Can you see me? Ana m ahụ gị ọfụma biko dewe fonu gị ebe m ga-ahụ gị ọfụma. Anwụ na-achabata ebe a. Is it okay like this? Ọdụmọtụ. Ọkwa onye Igbo ka ewu. Yes. Ọkwa onye Igbo ka ewu. Eweliwe. Ebere nga abịa esoro m bekee. Ọ dị ka ịchọwala ihe m na-agwa gị na. Ebere nga abịa esoro m bekee. Ọkwa onye Igbo ka ewu. Eweliwe. Ọpọnị nọ UK ga-eyi ike onye ereghe gbogbo n'ise. Gị bịa nga abịa sịgara m bekee. Ọpọnị n'obodo London gị bịakwa nga yi onye ereghe gbogbo n'ise. Gị bịa nga abịa esoro m bekee. Isire Nigeria gaa nga ahụ. Weda agbanweghị gị. Ihe bịara ka weda agbanwee gị wee ire gị. Onye nwere ike iyi nga. It's my own. Uncle. Ịsụga bekee. Onye nwe datinịka. Uncle. Isi Nigeria tinịka agama nga. Ọ gị ka m jụga. Isi Nigeria nwee tinịka gama nga. Ya ba nika akụrụ. Damn you. Ihe a nika akụrụ na belu na oke na Nigeria nga. Gị tiri agama UK. Ebere nga abịa soro m bekee. Tọọ azụ gị. Were reverse bịa. Kwụrụ nga ahụ. Bịa na-ewu Ex-Convict. Mba. Enweghị Ex-Convict na banye before ga-eme travel. Mba. Eleghị iji parakwa n'ụkwụ ma ike ndị Ex-Convict bịa nga. Ha? Ọ gị ka m jụwa. Amam. Ihiele na sel mbụ. Mba. Ihiele na prison mbụ. Mba. Ịnọ UK para ụdị okwu a n'ike. Wetu aka gị ahụ straight. Dekwa ụdị Otele gara aga ma bụrụ Otele ndị Ex-Convict. Gị bịa nga asụgara m bekee megara m sobre. Oya, para kpọkịrịkpa Otele gị atọ nọ nga. Esh, pụrụ dia. Mesilata tọkwụ ga. Mesilata tia. Ọrịa mamịrị ọ dịghị. Mba. Enweghị ọrịa mamịrị. Mba. Eleghị ụkwụ gị dị acha ya mmanụ. Ọ gị ka m kwuwe. Ọ kọlọ m. Gịnị wụ kọlọ gị wụ mmanụ. Ị ga-afụ hydraulic agara ya. Ịpanụ hydraulic na ahụ oil ebe ị ga-awụ bọta. Ọ kọlọ gị. Bịa were fọnụ gị. Esh, nọrọ otu nga na-achọ m ngara iwe ya. Achọ m ngara iwe. Okay. Ị dị afọ ole? 35. Ese? 35. 25 ka ọ wụ 35. 35. Then gị bịa nga were ire ndị eriri bịa ga taa. Ị na-afọsọ onwe gị ka ị ghọọ onye ọcha with the language ha.
while ọ na-ekwe gị from ụkwụ gị ruo n'isi gị na ihu gị nga niile ihe aba ele nga ị nọtụ Edo State. Ede 35 eji ụmụ ole Amụbeghị nwa. ebube nwa Mba. ele ihe ji vụrụ isi ndị wido Ọ maka oyi can't wear me around this. wedata isi gị ahụ ele ihe ji ga bụrụ isi ndị wido na single mother dịrị onwe gị ịma ihe ji para isi wido na single mother bring that your face close to camera otu a ị mere imi gị BBL Mba o. emeghị imi gị BBL ele dọtọ mere imi gị a BBL ele dọtọ kpara ya aka Otu a ka ọ dị. gịnị dị ụta na ọwụ nọma na ihu nwa afọ Igbo ele dọtọ kpara imi gị aka ele dọtọ gara m imi gị a BBL ọ gị ka m jụa Oh, my natural look dị ihe. Just nwa agbọghọ bụ imi ya yiri imi emere BBL nọ na UK aha gị Jennifer Ezinwa. aha Igbo gị nwa bingo aha Igbo gị ọcha dị Uchechukwu. Uchechukwu onye Ezinwa. ịdị afọ ole 35. ebe isi na-anọnyere anyị UK. elee ihe a mụrụ gị what year ka a mụrụ gị 1988. which month September 14th. 1988 Sorry. 1988 ị hụrụ ụgha No. ụgha ị hụrụ ụgha 1998. Sorry. Not 1988. 1990. Sorry. iji ụmụ ole Amụbeghị m. I'm not. village gị ọwa ebe Ọsụ Itukwa. ebe na ọsọ ehite ụkwa Ihu Ngwo. ebe na ihu ngwu Ụmụ Ezinwa. ebe na ụmụ ezi nwa That's my family. Ụmụ Ezinwa family. enwere mgbe ara gbara gị Mba o. iji aga be dibịa Mba o. iji ekpe ụka ka ị na-eme omenala Ana m ekpe ụka. ị na-eme ụka ka omenala Ụka. Ana m aga ụka. na famili unu mmadụ nwụọ n'egbe eluigwe mbụ egbe eluigwe ọtụtụrụla mmadụ gbagbuo ya mbụ n'ụlọ unu Mba o. kwuchie okwu ike Mba. iwu onye aka gọm Mba. ị yala nwoke akpa amụ ya vụrụ ivu mbụ Mba. klọch plate otele gị ọwara awa Mba. kranshaft n'ọghụ na otele ọkwụfụla Mba. enwere ebe ọbụla nọ n'ime m ke gị ọwala Mba. eriri gị eri Mba. gwa m ihe mere na iji chọọ ka gị na nwoke biri forever and ever elee reason mere iji chọọ ịga ije di dịka nwa agbọghọbịa ewu ka ihe ị lere anya decide ya na ị chọrọ ịga ije di Achọrọ m a life party na onye mụ na ya ga-anọ biri
as in forever, like somebody that can. The reason the chowa life partner chilek kabagoko. Inu hem kuru n'Igbo. Get with beke beke. Reason the chowa life partner with a man who onye na wu negi na wu hunna. Kangaroo single now. Na gini mre. Kangaroo single. Onye mụ na ya ga na-ekwu. Okay, Kehare was single person. I don't want to die as a single guy. I want out from onye mụ na ya ga-ebi like forever and ever. Okay. Reason o ji chọọ ịlụ di. Ọ chọọ naanị ya kwụrụ, naanị ya nọrọ n'ụwa. N'otu room. Ọ chọọ naanị ya nọrọ n'ụwa n'otu room. Enwe na ị ga-aga eluigwe ka ọwa ọkụ mmụọ. Eluigwe. Onye gwara gị sị ị ga-aga eluigwe? Ana m aga ụka. Ele otu isi mara sị ị ga-aga eluigwe? Ana m aga ụka na. Ihe mere na iji mara sị ị Ana ga-aga m ezu oshi. Ana m egbu mmadụ. I don't. So I'm faithful. Ị ga-aga eluigwe. Otele masị ọnwụọ ya ga eluigwe. Atala gị mbụ? Yes. Onye tapụrụ gị? Oh, one guy. Oh, one guy. Ị ga-aga eluigwe atapụ oge ka ị bịa nga agwa m saa one guy. One guy ahụ bụ onye? Onye Edo State. Okay, iwu ha onye Igbo? Abụ onye Ele ihe o ji ewuru onye Edo steeti tapụrụ gị ga hafụ ndị Igbo ha ataghị? Ọ ebe ahụ ka a mụrụ m. Ebe a ka a mụrụ ndị Igbo anọghị ebe ahụ. Bụ onye ọghọtaghị gị o were aka kwụgide gị n'imi? Mba. Then gịnị dewere ime gị otu a? Bring that your face close here. Ele ebe isi eme gị imi? I'm eme like this. Ele ihe dewere ime gị otu a? Mgbe ọbụla na-eme like this. Okay, mgbe ọbụla agaghị emota emota. Onye Edo atapụrụ gị ọ naanị ya tara ahụ? Kemgbe ekwupụta ụwa ruo 35 years. Mba. Ụwa aha ndị tarala gị? Aha ya Unusa. Nke ahụ aha ya Unusa. Ese? Aha nke ahụ bụ Unusa. Onye tapụrụ gị aha ya Wosa? Nosa. Musa? Nosa. Losa. Ele onye ọzọ tarala gị? Festus. Ele onye ọzọ? Edwin. Ele onye ọzọ? Emeka. Ele onye ọzọ? Jonathan. Onye ọzọ? Ọgwụla. Ele ihe o ji egwu? Ele onye ọzọ? Ise ka ha dị. Ise ka ha dị. Mmadụ ise a niile tara gị ka ị tapụrụ gị ịsọwa onye Edo, ndị ka ọzọ which tribe ka ha wụ? Ndị Igbo. Ka ihe mere na ha akwụ ụgwọ isi gị? Ịma ahụ kemgbe ị pụtara ụwa ha otu ha mmadụ ọgwụla gị okwu marriage mbụ na ọ chọrọ ịga akwụ ụgwọ isi gị? Yes. Ka ihe mere na ikweghị? Mgbe anyị jere all the same kindred, so no, we cannot get married. But ọ tara gị? Mba. Oke ọ taghị gị? Okay. So kemgbe ahụ naanị ofu mmadụ gwarala gị okwu marriage since ị pụtara ụwa, enweghị onye ọzọ? Mba. Batakwe ma sọwa an error. Nwa agbọghọbịa dịka gị tolitere ihe eji nwaanyị eme gaa na-eto naanị otu nwoke bịarala na ndụ gị gwa gị okwu marriage, ya bụrụ your relative, onye gị na ya na-aga alụkọli, ka aha awụ even enwebodo onye gwarala gị okwu marriage sef. Amami na-aghọta nna gwa gị. But they are not my spec. They are not my type of. Ha bụ onye m chọrọ as.
Ndị na-abịa they are not what I want. Ele ihe chọkwara Onye ga love him for me. Somebody. Ele ihe we mean by our spec. Some are short, some broke, you know. Okay. Some are short or some broke. Some are stingy. Okay, some stingy. Okay, I had to go to an age, and in 35 years. You may get some are short, some are broke. Then get you for that na marriage is all about conscience, heart, and some are short. That is the thing that is keeping some of you hostage in your father's house. Then even anga fuck me who keju. Who keju no no here. I just know. The way who got what put that smiley face in there. Who get the keju epikitre ni more here no. But I got some. Listen, these are the things that is keeping some of you ransom. Damn you. I will say that now most men some of those men in home that comes around you spend millions, thousands, nairas to yourself. Na pagoto. Bola pega gego. It's all over here pega gego. My boy be here, you Bulgaria, one respect. You there, Bulgaria, one respect. Na tage año. En año woku. Yes. Obodo UK no ke men enwe bonye ho na agwa goku marriage. Oh, maka work. No chance. Any chance. No chance. You want le pepper? Mba. Di choga na we choga onye ga bia kpatara la ego nwekwara akwụkwọ no UK dey short. We mean through logo no UK. Nwere akwụkwọ nwere ego. Ke choga onye ọbụla ga-achọ elogi with obi ya. Because we nwere choice, we nwere spec, equal spec. Ke we choga spec ga bebe akwụkwọ shi. Now, a less alternative in when an elodi with another spec. Just Oyabulaja love him. That's all. Oya can not. Okay, where God is involved where? Okay, shortness that is involved where? Okay, we on Gamala. It change the version. In when another thread version. These are the problems you people face when growing. But I think you have learned from it in a long way. China, Gijia, Kowara, Magamai. Akwea? Will you Dimo. I'm not joking. Dimo. Elebeno. Anam na UK. Na mboka mwe prospect mchoga. Na buka mwe spec mchoga. Etuwe monye jego no yende mpompo before. Ashom onye nwere ego na onye dị mkpụmkpụ before. Mana ugbu a chọzi m ihe ndị ahụ m chọrọ onye ga-ahụ m n'anya. Mana ugbu a ashom onye ji ahụ m n'anya. Onye ga-anabata m otu ihu m na imi m dịka onye mere BBL ihu. Ana m achọ onye ji alụ m. Onye ga-anabata m otu ihu m na imi m dịka onye mere BBL. Onye ga-anabata m otu ihu m na ime m dịka onye mere BBL. Dimo. Didi. Elenge nọ. Were ahụ ọma, were ahụ ushi, were ọnụ ushi, nke ọbụla ọ sọrọ gị nụrụ, mana were ịhụnanya mekwasị ya n'elu bịama. Ya just bịama. Kwuo ihe mkpụrụ Chineke agbaghị ọkụ, were ahụ ọma, were ọnụ ushi, were lọf bịama. Were ahụ ọma, were ọnụ ushi, were lọf bịama. D.
Apụọla m. Apụọla m. Etetala m n'ụra. Etetala m n'ụra. Aga m enwekwa spek ọzọ. Aga m enwe spek ọzọ. Spek m ga-enwewo naanị ịhụnanya. Spek m ji enwe naanị ịhụnanya. Na onye nwere obiọma. Na onye nwere obiọma. Na onye nwere conscience. Na onye nwere conscience. London agala ịgba m ara. London agala ịgba m ara. Ama m na-agha aka ọtọ n'aka nne ọtọ n'aka nna nga. Ogeme isi. Ama m na-agha ọtọ n'aka nne ọtọ n'aka nna nga. Ama m ga-aghọ ọtọ n'aka nne ọtọ n'aka nna. Ama m ga-anọ ọtọ n'aka nne ọtọ n'aka nna nga. Ọ wụghụ pọshọn m. Ọ bụghị pọshọn. DDD. Lekwe m ka m bụ isi ndị widow, ndị single mother. Lekwe m ka m bụ isi ndị widow, isi ndị single mother. Lekwe m ka m gbara spray ndị single mother bịa ma o. Lekwe ka m gbara spray isi ndị single mother bịa ma o. Enyụgha mgbe ataga ahụ. Mba. Ego enyele. Oke ijiri anyụ. Oke agwụla nụ. That's ịnọhụ bondage alụghị dị ịnọhụ bondage anyụla anyụ. Ele ka a na-emere ga emere na. That's kemgbe pụtara wee nyụbe ruo nga. Onye na-abọta soso ofu onye. Na gịnị mere? Otu ole. Otele nyụrụ. Gịnị ka onye ahụ mere ga-eji enyụọ? M likere onye ahụ. Okay, likere onye ahụ. That means ndị niile ịtagha kemgbe ị pụtara wee nwe onye likere. Nakere nke ahụ ka m like. Naanị onye ka dame eleghị iji emepegakwa n'ụkwụ gị tu ndị na-alaikere. Eleghị reason ị ga-eji gaa na-emepe ụkwụ tu nwokorobịa na-alaikere. As a woman, gwa m reason iji emepe ụkwụ to a man ị na-enweghị feelings for. At first, you are like here now, but at times goes on. The feelings now. That means there was no love. Any love at first, then time goes on, yeah, and when both resist. When I am not bagana. One boy be a conji brule. Na you. Genotype again. AA. Blood group again. O positive. I have one number. Congrats. 07. Customer just messaged you on TikTok. 394516. Boy, your number. Listen. Boy, your number. Tie the country code. Get boy. Only all that program I like and the other thing with the person. When I hear na wagana. Ebiakwa be men in me for under the tall, under the short. Give me one spec. You are gone. Okay. Always allow your mindset to lead you properly. Oko chichu no na acho onye ji ego onye mere nka. Oya me which some of you people ji turn aka nunu till today. Oya phone number. +44 73 44 39 45 16. Again. +44 73 44 39 45 16. Kwe mani heni na imere baga ba ni ho akwo social media nga n'iru. Congrats. MCO. Eberanga for interview le he wish list takrisheze ga. Atom that takosheze. Ebi ahia for interview get respect you onwe. Mami he beranga takosheze ishi guzo. Me better window nda ho no dia. Me better those window no dia man ahụ of ma. Come bring it back.
Akwe man ihe ọwụla emere ebe a ga-aba na social media niile. Yes. The way for nga di room we interview. Yes. The way for na na ke bi to ke last. Ele ihe make ga noise ahụ. Or TV make ga noise ahụ. Game on your TV ahụ. The work against threat, when I can jid for the work against threat. The work against threat, Chileka Bagoko. Don't answer. Tonero Sana. You're who cook or Otele. Huh? Here, no, so who cook or Otele. Governor. Like I won't call Lewanya front. Whatever fast bia. Oswele. Ya were phone okay. Enya nọrọ ebe m ga-ahụ ihu ga ọfụma. Nọrọ ebe m ga-ahụ ihu ga ọfụma. Nọrọ otu ahụ na achọ m that touch from you. Were phone na ante weni ihu gị Chineke akpọghị ọkụ. Otu ọ dị nnọọ ka onye mere les spy. Bra nga bịa atakoshigere m eze. Aha gị. Okay. Chinasa onye. Eze. Chinasa eze dị afọ ole? 23. Ese gịnị mere? Ha? 23. Ese edi 23. Olu gị nga abịa yicha ga bịa nga abịa nwa olu ndị single mother. Edi which 23. Chinasa onye ese dị afọ ole? 23. Anya the way phone now di hugi. The way phone now close to your face. Edi 23. Huh? Afụfụwa. Give me a here recognition. Huh? Chinasa. Ihu ya yiri ihu onye rekaneti dị 23 years. Onye lọrọ ụwa mmadụ. Gịnị wish ọchụ gị? Eh? Ịdị 23 kwa ihu grandmother bịa nga bịa takoshire m eze. Ịdị 23 kwa ihu onye gaga August meeting every year. Gị bịa nga takoshire m eze. Lekpo olu gị nga nọ ji yiche ndị ụmụ nwaanyị ndị na-egbo m akamụ ma ọtaba. Ịbara nga bịa gwa sị ịdị 23. The way for now n'ihu gị Chineke agbaghị ọkụ nwa bingo nwụrụ anwụ. Lekpo dị nnọọ ka dere ya pork meat anụ eji. Ekwu igbirigbe ọnụ ya asaba ma nnọọ. Enwere mgbe egbe eluigwe gbagburu gị mbụ. Mba. Enwere onye ọ gbagburu na family unu. Mba. Akwụkwọ ọdọgha gị. Mba. Igbirigbe ọnụ gị hụ otu a wele n'aka onye ị nwetara ya wụ igbirigbe ọnụ mma gị kọ nke mpa gị. Ele onye mere inherit n'aka. Mpam. Lineage of igbirigbe ọnụ.
Igbo family. Igbo family. Ebregu. Otele chapụrụ ihe ụtọ dị ya n'ime. Enwere mgbe ị nọtụ a ga-esi kọwa gwụla gị. Mba. Ebe ala onwe gị nshi n'ahụ mbụ. Mba. Iji ata arụ. Mba. Paịlụ ọ dị gị? Mba. Mmaghị na mpa gị ha dị ndụ. Eye. Ka ebe isi na-awọchị anyị. Lagos. Gịnị ka ị na-arụ? Anọ m into business. Ana m ele ọkụ fancy chandaria. Mmadụ o yuzuole gị mbụ? Go Dika use. Enwere mgbe eji gị gbasiri ego, ejile gị gbasiri ego mbụ maka Otele Series dị 23 years ga bịa ka ite agadi nwaanyị ma n'ihu ma n'olu. Ejile gị gbasiri ego mbụ ya wụ use mmiri. Mba. Oke ike ọ gaala gị? Oke ike ọ gaala gị mbụ? Mba. Ọkọ ike. A church here bring you down. A church here bring you down. Church here bring you hit down. Let me hear the knock and win them up. No, police. Branga Beata Koshrimese. Let me who get the knock go your constable at or no. One bingo. Take what you again. I will bring you down here. Yeah. Otele Series 23 years. Look at that. Look at the man on him. Giye onye bega kwala mmiri. Ma bingo. Them you. Ma bingo mwamu. Elolaji. Mba. Ijumole. Ofu. Gịnị mere gị na onye tụwara gị be gịnị anọghị? Ọ gbalaga na o. Ọ gbalagala. Gịnị mekwere o ji gbafuo? O jere obodo oyibo. Ọ gara obodo oyibo. Ọ gara obodo oyibo since 10 years afọ ozimia. Ruo ugbu a. Otele gị oshi nke a ọ gbara ọsọ gaba obodo oyibo. Mba. Nwa ị mụrụ ya nwa gịnị? Nwoke. Retired but not tired single mother. Kemgbe ahụ ọ gbafuru agbafu ị ka nọ na with the man ka ị chọrọ ịlụgharị di? Achọrọ m ịlụgharị. Ego isi a kwuru n'isi gị return ọlịa. Mba, ọyị ka ime gị.
Okay, you come mega. That means I could wish it. Yes. That means I made the women peku. Huh? Yes, yes. Okay, can my mother let a coralanoge? Ademunso. Owaho. Huh? It is so. Owaho, Ademunso. Ah. Genotype okay? Eh. Blood group okay? O plus. I have a phone number okay? 080 388 04569. Boy also. 080 388 04569.